Nke onye chiri ya zere. Ekele m unu ndị ọma, ndị na-esonye m na ihe onyonyo anyị. Anyị na-atụ ilu Igbo maka ịhụ na ilu ndị Igbo bụ ihe anyị ji wee na-ekwu okwu, n'ihi na ọ bụ ụtọ okwu ndị Igbo. Ilu anyị taa bụ ilu onye ọbụla mara, ilu anyị na-atụ mgbe ọbụla, ilu a na-azazi dịka aha otutu, ilu bụ aha bụrụ okwu bụrụkwa ilu. Ya bụ ilu wee sị na ibu anyị danda, ibu anyị danda, ibu anyị danda. Ama m na ịnụgo ya ugboro ugboro. Oge ụfọdụ nwere ike ịnụcha ya ma ghọtacha ihe a na-akọwa maọbụ ihe e kwuru. Ibu anyị danda, gịnị ka ọ pụtara? Dịka ilu anyị tụrụ oge nke ọzọ bụ weta aka, weta aka, ọnụ eju, maọbụ nke sịrị na ijere ji igwe ajịta akwụ mmanụ. Ọkwa otu ahụ ka nke a dị. Ilu eji egosi ịdị n'otu, na ọ bụrụ na adịkọ n'otu, o nweghị ihe agaghị emelinwu, na ọ bụrụ na ajikọ aka ọnụ, ọfụfụ a ga-agbọ ga-adị egwu. Ya bụ ihe ilu a na-akọwa. Ibu anyị danda, ihe ọ pụtara bụ na o nweghị ibu na-anyị danda. O nwere ụdịdị akpịsị na-acha edo edo na-ejikọ aka ọnụ wee buru ihe n'isi. Ịfụ ha, ha na-aga, ha na-ebukere ihe, ihe karịrị ha. Mgbe ọbụla ị hụrụ ha, ha bụ ihe karịrị ha. Ha nwere ike megide megide, kwagide ya, kwagide, kwagide ya, wee kwaruo ya ebe ha chọrọ. Ọ ihe eji wee na-asị na ibu anyị danda, onweghị ibu na-anyị danda. Ọ bụrụ Bekee, ha ga-asị there is no task or there is no load insurmountable for the yellow ant. There is no load that is insurmountable for the yellow ant known as danda. Ibu anyị danda. Ilu a bụ ilu a na-atụ ebe a na-achọ inye ndụmọdụ na ọ bụrụ na ejikọ aka ọnụ dịka otu ezinụlọ, obodo, dịka ndị otu anyị nọ, dịka ndị Igbo, na onweghị ihe anyị agaghị emelinwu. Mana ihe na-ahụzi kịta bụ na o siri ike, osika inweta ebe anyị jikọrọ aka ọnụ wee sị ka esoro otu ihe. Ibu anyị danda, ya bụ na ọ bụ ihe anyị ga na-echeta oge ụfọdụ anyị na-achọ ilebara anya maọbụ ikwu ka anyị ga-esi wee mee ihe. Cheta na ibu anyị danda. Mgbe ọbụla, ebe ọbụla anyị hụrụ onwe anyị, ka anyị cheta ya bụ ilu wee tinye ya n'ihe anyị na-eme, ọkacha ebe anyị dị abụọ, atọ, anọ maọbụ ise maọbụ ndị wee chọrọ ka anyị mee ihe ka o wee mịara anyị mkpụrụ. Ọ dị ezigbo mkpa na anyị chetara na ibu anyị danda, dịka anyị si kwuo oge nke ọzọ na ijere ji igwe ajịta akwụ mmanụ. Otu a ka esikwa ekwu na ibu anyị danda. Ekelekwa m. Aha m bụ Amarachi Atama. Ndewonu.